Ekenekwa m gị, Igbo ndị ọma na-ege m ntị n'ụbọchị nke taata. Biko, na m kịta ekpu m nkata n'iru wee chọọ ikwu okwu anwa na nkwụcha okwu anụnwa na I don't think I will ever, I don't think, I just pray that God should help me, because ọ nwere ihe ọ ya bụ agba nkịtị ọ na-eme, agba nkịtị ọ na-eme. Now let me draw you people back to something. Enwere ihe mee 2021. Like I said from the beginning of this video, unu ya afọ I said o nwere foto ya na-afọ n'akụkụ ya that says, "You know you don't love Father Mbaka or Ebuka Obi. You have become an analyst overnight. You are just cashing out, but be careful." Ọ bụrụ gịnị? Ọ bụrụ okwu bụrụ gịnị? Ezigbo ụka. A lot of you people nọ na this center of this discussion kịta na on don't really care. A lot of you don't really care. Yes, I'm the one saying it. A lot of you, 80%, a lot of you don't care. And I'm also going back to all the, okay, for this, enwere some bloggers nọ na Facebook, some bloggers, some dirty bloggers nọ na Facebook. Bịakwa na akwa nsị unu nyụrụ na-esi ha, ọ nsị unu nyụrụ na-esi ha. Everybody has suddenly become ezigbo mmadụ. Everybody has suddenly become gịnị? Ezigbo mmadụ overnight o, forgetting that in 2021, I'm still coming o, in 2021 o nwere ihe mere. Bishop Onaga released a statement on June 4th, 2021, and he says, "Breaking news: Bishop Onaga released official statement on Father Mbaka and Adoration Ministry." Ọ sị, "The Catholic Bishop of Enugu State Diocese has released an official statement on the stand of the church and diocese following the unfortunate violent invasion leading to destruction of properties at the Holy Ghost Cathedral and the Bishop Court by followers of Reverend Father Ejike Mbaka of Adoration Ministry, Enugu, on the 5th of May 2021." Ihe a bụ the slip of that thing anaghị ebe a onye na-afịa ọfụma. Ihe a bụ the slip of that statement a na ya with the bishop logo n'elu na ya here, with the bishop logo n'elu. Ọ ya nwa na-egosi ha. Ọ bụrụ ya afịa ọfụma, why has suddenly all of you bịa bụrụ dị nnukwu na-abụzi ezigbo mmadụ all of a sudden? Anyị ọbụla ekwuru okwu, ọsị gị be careful of Mbaka, be careful of nka, be careful of nke. So now let see, let us came to a conclusion. Let me tell you the guys the truth. Onwe onwe okwu, like I said, onwe okwu ya bụ m chọrọ ikwule nkwụcha ya. I don't think I will speak about it again. Ka abịa on a round table. Ebuka Obi, yes, o kwuru okwu about father, about Reverend Father. Ọsọsọ ndị Igbo anyị bụ Reverend Father nọ na Nigeria. Ọ bụrụ na uche ka a dara gị to that angle, like I okwu anụnwa, you people don't even like Mbaka, neither did you like Ebuka Obi, but I'm still coming. Ebuka Obi, ọsọsọ ya bụ okwuru okwu. Ọsọsọ ndị Igbo anyị bụ Reverend Father? Why sọsọ ndị Igbo anyị, few selected few bụ ndị bịa pick the topic na n'obi ha bulie na-akpaghalị since? O kwuru okwu about Reverend Sister. Ọsọsọ ndị Igbo anyị na-abụ Reverend Sister, ka ọsọsọ ndị Igbo anyị bụ Catholic? Enwere Reverend Sister n'obodo Igbo. Unu anọrọ mgbọsị a, a Nigerian priest na-aserve na Korea bịa make a statement o make, and it's so shocking na this guy ka na-asụ China, na-asụ Korea, and they are celebrating mass in Chinese and Korean language as a Catholic. Unu anọrọ ya. Ọsọsọ ndị Igbo anyị bụ fada? Ọsọsọ ndị Igbo anyị bụ sista? Okwu ekwu about Dr. Mbaka bụ n'isi na-ekwu maka dọkịta, na-ekwu maka ndị dọkịta. Ọsọsọ ndị Igbo anyị na-alụ dọkịta? Or should you just pretend na ndị dọkịta adịghị eme mpụ na aghụghọ? Or should you just pretend? O nwere video ntili ebe a flagịrị mgbọsị a about ndị dị eji bute ozu nwanne ha nwoke n'ụlọ ọgwụ, ebeli ya emi ma nke ebelụla aka, and I made categorically that video nwechi ihe nkwu na, but the end of flagging that video because o nwere ihe nkwu. I use much of English na, but I will still come back to make that video. Anyị anyị agbazi nkịtị, pretend ya ka ya sị na nwere ihe na-eme na n'ụlọ ọgwụ. Ebuka Obi, ọsị gị na dọkịta na-edina nwaanyị nọ in the midst of labor. A na-agwa gị a na abuse women because na ha chọrọ ịmụ nwa. Some doctors are taking that vulnerability of that situation, abuse those ladies by ịlụ ha aka n'ike or one or two things na-aga on there. Ọ na anyị nọrọzi na social media nwe a doctor release a video of a doctor, one woman na-asị na na ọ bịa treatment, doctor na-edina ya n'ụlọ ọgwụ just because na the doctor inject li ọgwụ that she became weak. Ọ na Nigeria nwa ka anyị nọ mee na a reverend sister si na ọ chọrọ ịbịa. Ọ gwa gị na reverend sister onye Igbo, ka ọ gwa gị na reverend sister from your parish, ka ọ gwa gị na reverend sister from another department? Ọsọsọ ndị Igbo anyị bụ reverend sister? Why are we just beating around the bush ka as if na o nwere ihe ekwulu dị njọ, or na o nwere ihe ekwu na ha eme eme n'okpuru ọnyanwụ? Or should we just pretend as ha sit down ka as if na reverend fathers anaghị atụ nwaanyị ime outside? Reverend fathers, ọ na ha anaghị atụ nwaanyị n'ime outside? All these people kịta na-ekwu okwu anụnwa, like that's when just say, I am not here to support or defend anybody, but I'm here to set the record straight, because some of you na-ekwu okwu na like Mbaka, unu achọrọ ịpụtakwu eziokwu unu na-akpụzi because unu na-alikere Ebuka Obi na na-akpụ na-anụ ọgụ ka ya sị na-akpọ iyi na-eme threatening here and there. But none of you will sit down in a round table ka unu kpaa ya akpa, ịmago ghọta ihe a na-ekwu, the context of discussion. Mbaka na Mbaka unu na-eme ihe dị ya na ọhụ followers ya ji 2021 May je mebie ihe na be bishop, no, because na bishop caution Mbaka over some of his statement ọ na-eme. Asị ka ekwube ya ekwube, asị ka elemite, asị ka ekwube ekwube Mbaka speech, asị ka eme ya na ọ bụrụ na gị ka n'ọjọọ ọzọ ka m chọọ ibibia gbasaga Mbaka speech. Mbaka speech about Goodluck Ebele Jonathan that year mebiri m ihe. Mbaka speech under Goodluck Jonathan that year, ọ bịa sị Nigeria like an egg about to break in the hand of Goodluck Jonathan, that na Buhari is a, that statement mebiri m ihe ka maka na everybody just nọ gbazie nkịtị. Ọ na Mbaka Olise ebe bishop before, should we just come and pretend ka ya sị na onwere ihe na-aga, things a na-emebi? Ọsọsọ ndị Bible bishop, ọsọsọ ndị Bible fada, ọsọsọ ndị Bible, ọsọsọ ndị Bible reverend sisters. Mgbe o kwuru reverend sister, ọkpọ parish akwụnụ nwa ji ọnụ unu kwupe sị na most na reverend sisters na-abịa na Zion abụrụ ordained sisters. Then why are you picking offense in it mgbe mmadụ kwuru ya? Ị na hụ dị ịnọ na Nigeria nwa ka anyị nọ, very dark man wee kwuo okwu na na-enwere bishop, a priest na Anglican Church also bịa mee one girl ihe nye na the girl na na-akwakọ iko ọnụ, kwakọgide iko. Mgbe the girl bịa bịa raise alarm, instead of removing the priest, they transfer the priest to another parish. Okay, unu na-agbachite Catholic, unu na-agbachitere Catholic ọgụ, Christianity ọgụ. Mgbe ebee ka unu nọ ebe Damina wee kọjọ against blessed Virgin Mary, kọjọ against Holy Communion, kọjọ against everything Catholic believe in ya? How many people bịa question ebe Damina? How many people bịa question ebe Damina? Let us sit down and set the record straight. Anyị niile bụ mmadụ, ka anyị na-emezina ihe ka ndị ala, ka ndị anụ ọhịa. Bible say, for all have sinned and come short of the glory of God. Kedu ndị je na be bishop vandalize ihe because na bishop wanted to caution Fada Mbaka oro adoras on the Zion JD that year? Kedu ndị na-threaten mmadụ up and down na social media? Like I said, o gekwanụ m ntị, I am not in a way say unu jeje nụsa Fada Mbaka ọgụ. Nobody should fight him, nobody should insult him, but my stand is ka ndị anụnwa na-patronize onwe ha as Christians, but behind ha bụ ndị ọjọọ na-achọ ebe ọgụ ya na-ada all the time ka wee benefit. They should remove themselves from these two people. Ha wepụ onwe ha dị ya, ha kaba arụ onye ọbụla withdraw onwe ya dị ya. If you cannot pray for somebody you claim you love in the midst of temptation, in the midst of their flesh trying to take over them, then you might say, a man, you are not worthy of the of, be, of them of, or you are not, they are not worthy of you being you are you following them. Ọ bụrụ ma mkpenwu sị ha Chukwunna biko meela onye ebele, because in our own eyes we have seen ihe na-kwesịrị ịbụ till ka m gwuru nke bụ eziokwu. Mbaka na-ebring onwe ya down to the level of ka onye ọbụla na-kwesịrị ịgwa okwu na-agwa ya okwu. Ebuka Obi mee preaching, nye illustration. Onwere ka o si wee sị na fada onye Igbo, enwere ka o si wee sị na reverend sister onye Igbo, ka o nwere ka o si wee sị na reverend sister from Enugu, ka o nwere ka esi wee sị na reverend father from Enugu, ka enwere ka esi wee sị na ndị fada. Are we going to fold our hands, pretend ya ka such na anaghị eme in our society because na mmadụ kwuru ya, because na mmadụ kwuru ya? Most of you na-ene anya kịta, go to your villages, unu ya afụcha ụmụazị fada mụtacha ị na-ele oke. Many women ma this thing na-ekwu, ndị lay leaders na chọọchị ma ihe anụ nwa na-ekwu. How many of them ka fada harass go? Ụmụ nwaanyị na-agụ ihe na chọọchị, how many of them ka fada harass go? How many of them have lost their faith in Christianity because of one or two things fada gwa ha? Ọ na Nigeria na ka anyị nọ, fada were egbe gbagbuo mmadụ n'Imo Steeti because na the boys to knock out on Chris called Christmas Day, called crossover night. So bịazi bịa kwuo ya like this, ya sị na na-anụ Catholic Church ọgụ. Unu si open rebuke is better than secret something. Secret gịnị nwanne ka unu si eput ya? Mana at the end of the day, e rebuke that thing openly na fear as an avenue na na-anọsa church ọgụ. People like Matthias, mgboro onye ka ha kpọgo Fada Mbaka iyi, kpọlịa ya, kpọlịa, kpọọ ya onye oshi, kpọọ ya. How many times have you people stood up and say, okay, Matthias, enough is enough? Use this same energy a na-enye nye ndị omenala bụ ụzọ eziokwu, because they have ridiculed the church on several occasions, they have ridiculed Christianity on several occasions. Enweghị onye ha fụ ha. But you just so unwise that some of you anaghị afụ the bigger picture on ground here. Some of you are not for the bigger picture on ground here. I so much salute this Reverend Father and host to prayer for Evangelist Ebuka Obi. I so much salute and respect him. I so much salute and respect him. If not for the love I have for Christianity on anything ọbụla, I refuse. Mgbe m na-ele CD under Jamaican Record na Terminus Market Jos, na-ekwu na-akpọ afa Jasper Northside Police Station, Terminus Market, and his group onwe Jasper and those ha na-ele those Mbaka nwanyị mgbe ahụ. Mana Jamaica CD World bubata nke anyị anyị na-ele, I refuse to sell that CD called Mbaka Why that year. Mụnwa, I refuse to sell it because of the love I have for Mbaka. Then a na-ekwuzi ekpere ngozi na nkwa oso o nwere ekpere ngozi na nkwa that egwu ahụ, I sold more than 1000 copies of it. Mụnwa n'ebe I sold more than one. Na-ekwu na-akpọ afa, ije na Terminus Market Jos, jee jụọ Jamaica CD World. I worked under them. I sold more than 1000 copies of that tape na my table mgbe m na-anọ na table n'iru main road. Ọ ya bụ chijie mti television, ndị mmadụ na-anafe ahịa si Terminus na-agbadata like this. Ebe ahụ ka bụ their bus stop, ha na-akwụ achọ moto. I made a lot of sales. Ozi preaching na-abịa 33 CD plate mgbe ahụ, I sold them because oga anyị na-esi east every ọ ya hapụ Friday, ọ ya hapụ ebe Thursday or Wednesday, ọ nata Monday bute CD. Mgbe ahụ ewerezia converting machine na convert multiples na-ele. Mana mgbe ahụ iji market ya ihe n'azụ, Mbaka preaching na-abịa 33 in CD mgbe ahụ before mmadụ ọnụ all of you emepe ọnụ na-asị ee ịlakịrị Mbaka ime nke anụnwa. Ka anyị caution onwe anyị, gwa onwe anyị the truth. Before m mechie, onwe one comment m chọrọ ego gee na ntị from this comment, and I felt so to just about this comment. Engineer nji ebe ebe video anụnwa o wee sị, I saw it on YouTube, o wee sị, Reverend Father Mbaka has been modest in this, as he also finds time to preach the gospel. He has not changed his name to a high-sounding name like Father Obidiegwu, like some of his friends, to attract customers or say, but he has his own shortcomings, which everyone, including his followers, should acknowledge and pray for him. For example, his open and hostile campaign against the second tenure of former President Jonathan stand out as one. It doesn't it, it does because it was ill motivated and misleading. He even went as far as believing he should complete his first tenure, but called for his resignation. Today he sits in total denial. There is no honor in fact denial. There are other instances where he had made bizarre claim of his miracle activities. The fact that people still follow him after those low points shows the depth of love they have for him. But of late, he seems bent on squandering the goodwill. He doesn't seem to think he has boundaries. When he's not attacking other men of God with question mark like him, he's making apology for all the clergy, including his superiors. Now he's attacking his fellow his superior for questioning certain things which every human being with common sense has cause to question. These men want us all to become gullible like their fanatical followers and believe whatever they say or do at the pulpit. That is not gonna happen because many a time they have said things that are untrue, unbiblical, and in ego pursuit. The other day he was correctly accusing Brother Ebuka Obi of hitting the church in the head with his utterances by attacking his superior so openly. He is doing exactly the same thing. Someone should sit him down and tell him that everyone has red line they should not cross, including him. For his followers na-asị maka onye Mbaka bụ, see, everybody nwere red line ị need he cross. Unu amakwa ihe Mbaka bụ that stand for you, mana onye ọ na-abụrụ a blessing to, and Ebuka Obi is a blessing to that person. Unu amakwa onye who Ebuka Obi means to that person ahụ. Unu amakwa onye Ebuka Obi means to that person ahụ. Ọ because na because of this, ịmakwa onye ha anyanwa, ịmakwa onye abụ ka Ananias na Bible ji wee lee ana and came back and lie to the apostles na ha ele na ego na ha letara ana. Onye nke a nwụọ, a na-ekwu nwunye ya deny kwa the same to onye ọzọ daa wee nwụọ na their own property o. Go and read your Bible very well. All because na because of this, ịmakwa onye anụnwa bụ, ịmakwa onye ọnwa bụ ka Elijah ji wee nwee over 70 prophets under him, and Elisha saw what others did not see, including them telling Elisha that, "Do you know that Elijah, our master, is about to be taken away?" Because they saw the vision and they were telling Elisha, saying, makwa, instead of them to calm down and see the picture that Elisha is not is seeing, they were saying, "Okay, Elijah pụọ ka ha ma na ha ya anọchi." They became pompous. Literally, they saw the vision, they saw everything, but they were thinking that the spirit of Elijah will rest upon the 70, not knowing that Elisha who was beholding is going for the bigger plan. Ka gwa nwa ya eziokwu. As you watching this video, your prayer is my prayer for everybody's. God should give Mbaka rest. God should give Ebuka Obi rest. And all these gullible followers, that God should judge each and every one of them. God should judge each and every one of them. Because asị ka anụwa ọgụ chọọchị ka anụba ọgụ ihe anụnwa utterances Ebuka Obi mee, o nwere onye ọ kpọrọ afa. Neither did he call onye Igbo afa, because ịbịa ka eche iwe ọ bụrụ sọsọ ndị be anyị. I still stand on that. Where are you people mgbe Abel Damini ridicule Christianity, and he still doing it till today? Abel Damini kwu na alt ya, speak against Blessed Virgin Mary, Holy Communion, ihe ọbụla ndị fada kwukwe na ndị Catholic as a whole anaghị agụ Bible n'ohe fada gwa ha ka ha na-eme. How many of you stood firm for it and criticize Abel Damini ka ọ were English, theology and physiology sokpokpuo n'anya? But the truth is, in all we are doing, there is what we call correction in love. There is what we call correction in love. Ebuka Obi akarịbe okwu unu kpọọ ya sị na anyị ma na Igbo bụ young prophet na-ebilite emite. There is a way to do these things. There is a way to do these things. Ọ na-anụ nwe nọ na-asị man na-anụ nwaanyị or nwee one or two things ị na-elead. You as a CEO, o nwere ihe ihe eme, you may not be right in everything despite being the CEO. Then your junior workers nwere ike ịfụda your fault ebe ị nọ. They will not come in the presence of workers na-abashi gị. You will never accept your mistake, mana ha bịa n'ọfịs asị gị, "Sir, this warehouse here and this goods got missing, and you are the one that issued this receipt. Look at what happened." Ne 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 ne, man, You will be very, you will be much open to admit the fact that you made a mistake that warranted this thing going like this. Dami bena bash onye abash gị publicly, you can sack that person and you may never pick that correction. This is what I'm expecting all these reverend fathers bịa bịa kwue. All these reverend father, this is what I'm expecting all of you ka unu bịa kwue si oke nna ee anyị ghọtakwa na ị na-achọ ime ha like this, nekwa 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 na eke esi aga dị okwu a na eke esi akwu. That is why Eli ji wee nọrọ ndụ until Samuel mature. Until Samuel mature, Eli was there guiding him. Nke a kịta onye pụtazi agbim every preaching and you left what you are supposed to preach na preaching ndị ọzọ and have a time to be to debunk. Ị nọkwa social media Mbaka sị na ọ nọrọ social media na o merọ nke a na ọ nenere ọzọ. How did you know na Di Maria gba penalty nye goal that day? Bọọlụ agba around 1 to 1 1 a.m. ka ị ma na Di Maria nye goal wee were wee mee preaching on Sunday morning. Ka anyị daghọlezi na nwaanyị onye ọbụla sị na ọ nọghọ social media in this era na-atụ asị. You may not be using social media frequently, but you have one or two ị na-eme na social media. Ọ bụrụ na ị nọ ya physically, onwe onye ya onwe onye nọ ya ya bịa na-egosi gị what is going on. So no matter how you want to put it, everybody nọ na social media, because as long as na Mbaka mee statement of Di Maria ịgba bọọlụ nye goal ka anyị wee ma yes, nwoke ma dị active. Ka ọ dị na mba ọzọ, ndị be anyị.